Igbo ndị ọma, ekele m nke na-ekwasị unu isi na ike na nkwado unu na-enye anyị na mbọ anyị na-agba ịfụ na asụsụ na omenala Igbo n'ọkwụ gedegede, maka na ihe a na-eme adọrọ fe ncha mfe. Isi ike niile na-akwado anyị na social media handles, biko isi na ike ndị akwadobeghị ha ncha, anyị na-ayị unu ka unu na-esonye anyị, na-etinyere anyị aka. Ị na-anya n'onyonyo ị ga-afụ my social media handles, ị ga-afụ handles anyị na Facebook, TikTok, YouTube, Instagram na ndị ọzọ. Anyị na-ayọ ọbụla our WhatsApp nọmba. Ana m ayọ unu ndị na-akwado anyị ka isi nyesiela anyị ike. Social media handle anyị niile Maazị Obiwoye, Maazị Obiwoye. Ije na YouTube Maazị Obiwoye, ije na Facebook Maazị Obiwoye, Facebook page anyị Maazị Obiwoye, ịbata na TikTok Maazị Obiwoye. Onyenwa mbọ anyị na-agba na-esonyesi na anyị ike. Anyị na ọ kachasị na our YouTube channel Maazị Obiwoye, na our YouTube channel. Biko na subscribe kwara na anyị. Ọnụ bụ Igbo ka anyị ji aka. Anyị ekwu na ndị abụghị ndị Igbo a na-esonye anyị, mana Igbo bụ Igbo dị Igbo niile. Ọnụ ka anyị na-asịkwuru na sonyekwa nwanne unu. Dịka anyị sikwu mgbe nke gara aga gosikwa unu akwụkwọ anyị dịgasị. Fere akwụkwọ a kịta bụ Moonlightales, Autonomy ya na etiata. Link anyị ga-esendekwa unu link ya, nwee ike wee na-enweta ya, maka na ihe na-abụ mgbe anyị na-agba ịfụ na Igbo anyị ekwurugo jisi na ike na-akwado anyị na Maazị Obiwoye na all our social media handles. Ezichukwu oke abịa ma ga na-agọzi unu. Anyị ga na-esipụtakwa unu erimeri unu ga-eji wee na-egosi na obi dị unu ụtọ ịbụ ndị Igbo. Amen.